Igbo anyị abịakwala n'oge ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ anyị na-eleba anya ọchịchị steeti na nke lokal gọọmenti kedu uru ha bara n'obodo anyị bụ Naịjirịa n'ihi na onwe ihe anyị na-ahụ ọrụ ma onwe nke na-ahụ na be gị ga-eme ka anyị mara ọkụ adịghị ụzọ adịghị mmiri adịghị kama echi ya onye si na kanselọ pụta ya na-arụ ụlọ elu onye si na gọvanọ pụta ya bụrụ ide onye ga House of Assembly pụta nke ka nke abụlọlele gara aga ndị Bayelsa ji aka tinye iwu Chineke mee anyị ebere onye na-achị steeti ahụ bụ gọvanọ Seriake District si olo mbakwa ya ga-eme nke mgbe na-ajụ ke uru steeti gọọmenti na lokal gọọmenti bara mụ na gị abụọ n'ihi na onwe ihe anyị na-ahụ eze Ejiofọ kedu uru steeti gọọmenti na lokal gọọmenti bara anyị ka a ga-asị ha nọrọ ebe ahụ onwe ihe ha na-eme maka na ile anya sekuriti nchekwa mmadụ na ngwongwo ji biri enwe nke dị ihe eji ebi ndụ enwe nke dị ezigbo ụzọ adịghị ọtụtụ ihe dị iche iche enwe nke dị a na-asị ego adịghị eze Ejiofọ ele uru kedu uru lokal gọọmenti na steeti gọọmenti bara anyị nwa bụ ndị Naịjirịa ịgwa gị eziokwu ajụjụ gị dị mma mana ejuru uru ha bara m aga m ewepụta ya n'ụzọ atọ dịka ajụjụ gị onwe gị na-aṅa ntị ọ bụrụ na ile anya gị ṅa ntị ihe m ga-ajụ aga m ebido dịka ajụjụ bịa sakwa ya bụ ajụjụ nke mbụ bụ olee uru ha bara eze Ejiofọ olee uru ha bara gị onwe gị na-ele ekiri ihe onyonyo nke isi mbido telivishọn ugbu a olee uru ha bara onwe ha ọ bụ ụzọ atọ otu m si ele ya anya ebe m onwe m nọ onwe uru m hụrụ ama m nwere uru ị hụrụ n'ihi na ọ bụrụ na ile anya ebe m bi eji m aka m enye onwe m mmiri ọwụ m na-ewepụta mmiri m site na borehole ebe m bi ọwụ m na-akwụ ndị mmadụ ụgwọ dịka ndị na-eme ndị nchekwube ndị na-akpọ sekuriti ndị nche ebe m bi ọwụ m ji aka m emezi ụzọ mgbe ụfọdụ anyị apụta ụbọchị a ga-eme clean up anyị emezi ụzọ were aja wụọ ya ebe ahụ ka anyị hụ ụzọ mee gịnị gbafere ebe m bi onweghị ha na-akpọ health center m hụrụ ọ na-emega enye gị ya ngwere nke na-achụ ahụ mgbu ha enyeghị ya gị ṅụọ onweghị nke m hụrụ mana ka m lee ya n'ebe nke ọzọ kedu ọrụ ndị steeti na lokal gọọmenti kwesịrị ịrụ ha kwesịrị ime ka ndị nche nọrọ ebe niile ha kwesịrị ime ka mmiri na-agba ebe ọbụla ha kwesịrị ime ka ọkụ dịrị ha kwesịrị ime ka ọ wụrụ ahụ na-enye gị nsogbu tupu gị gawa ebe ahụ akpọrọ ezigbo ụlọ ọgwụ gị nwere ihe ka a akpọgoro ndị first aid eletagoro gị anya ha kwesịrị ime abịa eme ndị mmadụ empawa nyere ndị mmadụ aka onweghị ka ha na-eme mgbe ha na-eme ihe ndị a eze Ejiofọ dịka ajụjụ gị si dịrị na-asị n'ihe onyonyo ụwa niile na-ekiri na onweghị ihe m hụrụ ha na-eme gịnị ha na-eme mana o nwere ọrụ e nyere ha ka ha rụọ dịka m na-ekwu anya onwe anyị so na-eme ka ihe a na-abụ ihe mgbagwoju anya n'ihi na enweghị ihe na-egosi na ọ na-ewute anyị ewerela onwe anyị dịka anyị si hụ ya n'obodo ahụ Naịjirịa otu ọbụla si mee gasị na ọnwụ ndị na-achị achị na ọnwụ ndị ọ dịrị na mma oleghị mgbe ọ ga-adịgide otu a n'ihi na ọ bụrụ na o nwere ihe a ga-ehiwe ga-eme onye ahụ na-agba n'ụzọ o jiri ụgbọala ahụ na-agba n'ụzọ akwụsị ya nwoke m since anyị tiri gị ebe ahụ ị nọ kedu ihe ị mere ma ị gwa anyị ihe ị mere na taa ị rụchala ana m abịa akwamụ ọjọọ m na-ekwe ibi n'obodo a eze Ejiofọ iruola ya nso eze Ejiofọ agakwala ebe ahụ ịchọrọ ibi n'obodo a eze ibi n'obodo a na ị ga-akwụsị onye kanselọ n'ụzọ nwee ndidi ka m kwucha ejire m aka n'ọnụ ka ihe mere ọ gaghị eme chere onye mụrụ m onye mụrụ m ndị akpụ obi chekwere nne ka ya chere ka m ọ ihe na-emenụ ịma anyị ekwerela chere asị m ọ bụrụ na o nwere ihe a ga-eme ka ihe dị otu a kwụsị n'ihi na ọ bụrụ na ihe dị otu a kwụsịghị ihe anyị nọ ebe a na-ekwu ihe
mmadụ na-asị gị efere ọnụ ọwa anyị ferecha ọnụ anyị agbatuo nọrọ ọdụ n'ihi na ọ bụrụ na o nweghị ihe onye ahụ na-arụ and onweghị onye ga-ajụ ya ka ihe na-arụ nke ha na-ekwu ụka agwụla nke bụ eziokwu bụ eze ji ọfọ nwe otu esi ajụ ya onwe ha anyị na-eme eze ji ọfọ onwe uru ha bara eze ji ọfọ ahụla m na iwe dị gị iji gbonotu iwe jiri dị gị ekwu okwu a onweghị onye na-anaghị ewe iwe ọ bụ ya bụ ihe ejiri si mgbe okenye abụọ nọrọ ọdụ ndị mmụọ nọrọ n'etiti ha ihe ha na-eme bụ ha gaa ọgbakọ mara na okenye abụọ na ha ji nsogbu wee bịa otu a ka ọ dị nke bụ eziokwu bụ na kanselọ kama ọ ga-achọ ndị nche ka echewe ebe ahụ ọ na-erepresent echewe ya ndụ nke ya dị iche o zuola ndị ahụ na-eche ya chairman ndị ahụ na-eche ya ọdịrị ha mma chairman ọ abịakwana dịrị na ndị nke ya kpatara ha mma nyanụ m ntị nyanụ m ntị ọ dịrị ha mma anyị ga-ebido na ndị ahụ na-eche ha ndị ahụ na-eche ha ngazi iche ha onye bụ egbe akwa mara ihe a na-akpọ Caesar in those days ma ihe ndị ahụ edere m onwe ụmụ ihe ndị ọzọ ịmana ihe na-emekọta ihe ahụ mgbe na-eme ya nrụ aka Chukwu abaa ya ee n'ihi na ọ bụrụ na ị bịa kpọọ m ka m chekwaa gị n'ihi na ihe na-eme adịghị mma ma na-eche gị ma na-eriju afọ ụmụnne m atọ anaghị eriju afọ nne gị anwụọla n'ọrịa nna gị anwụọ n'ọrịa n'ihi na onye ahụ eme ihe o kwesịrị ime gaa na-eche onye ahụ ofu ụbọchị the hunter ga-adị hunted isi ofu ụbọchị eze ji ọfọ ofu ụbọchị ọ ole mgbe ịma o nwere ihe m chere ọ bụ ihe m ji si ga-akwatu o nwere ihe m chọrọ ịkwụ gị na-abụ m okwu n'ọnụ nya m ntị ihe m na-ekwu bụ ọ bụghị na ha amaghị na ndị nche dị mkpa ha ma all these very amenities ha ma na ọ dị gịnị mkpa ma ngatụzie m ntị ebe ọ bụ na-abụ ha lọta ha enweela dizel ha etinye ọkụ n'ụlọ ha ma ị nwere ọkụ n'ụlọ gị nke ahụ agbasa ha ebe ọ na-abụ ya bee n'ụlọ ha ha ewere ekwentị ha kpọọ dia private doctor ahụ ọ na-arịa gị nke ahụ agbasa ha ebe ọ na-abụ ha lọtawa ha efe n'elu ụzọ bụ mere mmebi nke ahụ agbasa ha ebe ọ na-wuru ụbọchị a ga-ekpofu ahịhịa ha akọrọ ha aka n'ụzọ rịọkwa ha rịọ abịa buru afịfịa ha dọtị ha bupụ nke ahụ agbasa ha gụnwa na-achụ ndị a ọsọ ọ gbasaa gị ije tụfuo nke gị nke ahụ agbasa ha nke bụ eziokwu bụ na ịma na ikwuru okwu si ka ekpofuo ha m sị gị ebe agwọ nọ n'akịrịka ejiri ọkụ etinye n'akịrịka ahụ ka agwọ ahụ nwere ike ree anyị ahụ na agwọ ahụ erepụla ụlọ rekwa ụlọ ere anyị ahụ na ụlọ ahụ erepụla ebe ahụ agwọ ahụ nọ n'akịrịka nke ahụ abụrụ nke bụ okwu nke bụ eziokwu bụ nwa ndị mmadụ tiri gị ịchọkwara imezi ihe ma ezi ihe ma ịchọghị ime mee ọ sị na onwe gị uru n'ụba mụnwa mana unu bara m uru ya bụrụgodi na enyi m nwoke na ebe ahụ polisi jide m n'ụzọ mewere n'ekwentị kpọọ ya m jiri ekwentị kpọọ ya ele ihe ga-eme asị release that very guy ihe ahụ bụ ọchịchị chee ka ngwazi onye na-enwezighị ekwentị onye ahụ kpọọ ya ọ gaghị akpọ ya polisi agaghị ahapụ ya ọ sịrị gị ewere polisi ekwentị agaghị ahapụ ya nsị gị ewere ekwentị ọnya ka anyị polisi agaghị ahapụ ya ihe m na-ekwu ana ma m na o ruwela ebe ahụ ọ bụrụ na ile ka anyị kpọ ya ihe dịka soshal midia ọ bụrụ gaa na soshal midia o mee na ọtụtụ ndị mmadụ ụjọ adịtụ ha n'ahụ n'obodo ya bụ Naịjirịa anyị na ha eru ebe ahụ chekwa ịnekwa eme soshal midia gakwa nyara eke igwe n'olu ị na-eme soshal midia nyara eke igwe n'olu yiri bullet proof ebe ọ ga-awa agba gị ya tata m ya agwa nga eziokwu ị na-eme soshal midia nyara eke igwe n'olu nke bụ adamma eke igwe ojide gị chere ka m jụgoro gị biko maka na itinye ọnụ ya ọ bụghị ji anyị ebe a ọ bụrụ na anyị na Naịjirịa nna biko hapụ ihe a na-akọ otu a m nọ ya na mba ụlọ nwụọ na anwụ m ọsịsọ chere ka m gwa gị ọ nwere ihe na-aghọta ọ bụrụ na m baa ụlọ otu m na m kwere eziokwu ma nwụọ ugbu a anwụghị m ọsịsọ ndị a na-arụ ala ha na-eme mpụ ha na-ata ndị mmadụ ahụ ịma mmadụ onye na-anwụ n'ụzọ ịma mmadụ onye na-anwụ na ha ahụghị ụzọ ha si eru n'obodo ebe ha na-aga ndị a ihe na-ewe m iwe na ọ na-eme ịbịa ga ịhụ ndị a na-ewu ndị na-ata ahụhụ ha bịa na-akpọrọ gị isi ala ndị a onye dịka ịhụ onye ga na vileji ga kpara ofe mmadụ dọwara rie eri na agụrụ ji ya atụọ ya mkpọrọ egbuo ya ndị mmadụ nọ ha eburu ego na-ebu ego eji eme agwọ ndị mmadụ ọrịa eme ebe agwọ ndị mmadụ ọrịa enye ndị mmadụ mmiri emere ndị mmadụ ụzọ
ha na-eme ihe ọwụla a na-akpọ ha ndị ga asị ka egwu okwu asị ịmara na ha bụ ndị akpa obi ha bụ ndị iberibe ndị ahụ ndị mmụọ gwụọ ndị akpa obi ahụ ga-echeta ha jụọ ha ajụjụ ọ ga-eru otu ahụ nke wụdo eziokwu wee zeji ọfọ mgbe ụfọdụ na-ama ata ha ndị m na-ata bụ anyị nwe bụ ndị a na-achị achị ha na-achị anyị achị ka ha na-ekolonaiz anyị ama m nke ọnwụ ṅaa ntị ka m gwa anyị ọ bụrụ na ọ ga-ekwe mee anyị ọ bụghị maka na akpọrọ gị ya bụrụ na o nwere ndị ịnọ n'akụkụ ndị ahụ gị na-ekpuchite ihe onye ahụ na-eme ị na-ekpuchite ihe onye oge eruola mgbe ọ ga-abụ onye ahụ kpọrọ gị ka ị na-elekọta ụmụ ihe ndị dị aṅa anya gwa ya ihe ọ na-emekwa osikwa ya n'obi ejighị ego eji arụ ụzọ mana nke si aba n'ụzọ ụlọ ha arụrụ ya arụ ọ dị mma ụlọ nke ha arụrụ ya arụ ọ dị mma nke a gosiri gị na onye ahụ ma ihe ọma o nweghị ụlọ ọgwụ dị mma onye ahụ rụrụ ụmụ ya aga ala bekee nke a gosiri gị na onye ahụ ma ihe ọma chere iwe dị m n'obi ga-abịakwana ule ụlọ akwụkwọ o nweghị nke arụrụ arụ ha edupụ ụmụ ha ha ga ụlọ akwụkwọ dị mma n'obodo ọzọ ọgwụ onye lụrụ nke onye ọchịchị onye ahụ ọ gụchakwa ya bịa chịwa anyị nke a gosiri na ha ma ihe ọma mee na ihe ọma bikonu ngwa jide ebe ahụ a na-ekwu okwu si anyị ekpebiri ebe na ọ ga-adị mma ka enye ndị lokal gọọmenti ọtọnọmi ọkwa ya mana anyị wee na-asị ọ dị etu a ugbu a na-enyebeghị ha ọtọnọmi ka ezi ka ọ ga-esi dị ma enye ha ọtọnọmi anyị hụrụ agụ na-egburisi ihe niile anyị were hụ egbe nye agụ ya bụrụzie agụ ji egbe udo ọdịzi mgbe ahụ a ga-amazi ebe ga-ebido n'ihi na ugbu a ijide ha aka ha sị gị na ọchịchị etiti nke steeti ekwela megharị ahụ ngwa eze jide ya ebe ahụ jide uche gị ebe ahụ ndị Igbo unu ahụ na ka esi na-atapụ ya unu nkwanụ ka esi gbuo onye ihe na mma nkwanụ ka o si na-eze ya anyị ga-ala obere ezumike ma anyị ga-abịaghachi anyị ga-eleba anya na ka ndị steeti si ahazi nke ha ilekwana anya na onyonyo gị ị ga-ahụ ihe ndị eji na-akpọ anyị oku nke Facebook nke Instagram na nke Twitter maọbụ Twitter ị ga-eje ebe a na-ezitere anyị ozi anyị na-ahụ ozi unu niile anyị na-aga ezumike agala ebe ọbụla anyị na-alaghachite ọ bụ n'oge ndọrọ ndọrọ ọchịchị isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ